nna Soludo melu omenala ọ bụ na nke nwa jebo ka ijebe n'isi onwe gị ife ọsụsụ m ka m believe n'ụka ị na-eje sị m na m bụ Christian. I can never be a Christian. Soludo cannot be more Anambra than me. Governor wee dị bold enough ịbatala wee declare Anambra State as a Christian state. Ọ bụ na gọvanọ ndị ụka ka ọ bụ nya gwa anyị ka anyị bụ ndị omenala chọwa gọvanọ nke anyị. Even the governor, the past governors, no governor have done that. Ọ bụ the first governor in the history of Anambra. Ọ bụ na agbawa license ndị ụka gbabakwa nkebe onye ọbụla debela ọgwụ sị gị na ọ debala oke ite na bịa bụ wayo ka ọ na-egwu gị asị ọgwụ bụ na ya fịa ka ihe ejeje gbata na jedebala gị ya na ụfọdụ bụ na burial ground ka a na-eje edobalị anya oruru a na-agba gị ebe anụnwa bụ na nwatakịrị ada ebe akwa n'ebe oruru dị na nwata baa akwa o were nwata a ibu ewu na isi na onwere ebe ọgwụ ego na nwa na-efu n'ụlọ ọgwụ tata bụ ọgwụ ego na placenta nwa furu bụ ọgwụ ego ọ dịga ka ngwaba ndị be anyị na ọgwụ agbala agba bụrụ omenala anyị ma nwa dibịa gwa gị na onye gị 4 days ma nwa dibịa gwa gị na onye gị 7 days fa niile kwa ndị ori ka bụ nyọba ndị be anyị asị na onwere ebe ọgwụ ego ibu mmụọ ma isi na onwere ebe ọgwụ ego ndị ya onoju bụ ebele isi mmadụ were gbaa ọnya ịbụ onye omenanị ama ama ọ ka m kwuo onye ọdịnanị ịbụ onye so na propagate anything omenanị na nke ikpeazụ a gọọmenti ebe anyị nọ gọvanọ anyị bụ Charles Soludo bịa ọ dịka ọ bịa maa iwu maka ndị dibịa and enwe ndị nyabụ iwu bịa metụ ị na-ekwu anya insecurity nwere ike ọ bụ na o sokwa n'ife moji wee mazi ya iwu sị biko onye m na-eme dibịa ma ọ bụ omenanị na ị ga-abịa gọọmenti amalụ gị enye gị laịsensị ịghọtago achọrọ m ịjụ ike taa your own opinion na mmiri enwilo kedu ife inwe ikwu maka ife gọvanọ kwu maka ndị dibịa ije denye akwụkwọ rejista with the gọọmenti kwuo ife ọ na-alụ kwuo nke ọ na-agwọ gaa n'iru mmiri a sọpọtụrụ m ife gọvanọ kwu sọm ka nna sọpọtụrụ ife nsọpọtụrụ na ife gọvanọ kwuru bụ na o tego aka m bidoro wee gwaba ndị be anyị na ọgwụ abụrụ omenala onye ọbụla na-agwọ ọgwụ ego bụ chi gị ka ya na-amụ aka ibe na chi gị bụ list ya ọ sị na olu ụtụtụ ilie rice olu ehihie ilie beans olu mgbede abalị ịlacha ube ka esizi mba si kpokọta ube ma rice ya ọnụ ka ilie ebe ncha na ụtụtụ a ibe a ga-eme echi nya mebe tata o nwere onye ọbụla ya agbachie ka nya gbọwa ọgwụ ka chi ekweta ịghọtago ande ọgwụ agbọla agbọ na-etinye ụmụnne anyị ụmụaka anyị awa youth now ọgwụ ọbụ a na-agba agbọ na-etinye anyị na bondage ga-abụ in the nearest future na ibe ga-ayị ala ga-akali so many family ga-adị useless because of ọgwụ agbara agbọ in the nearest future onye kwesịrị ịbụ a pillar ga-abụzi okwute ga-etufu na main road maka na o nwezi ulu ọ ga-aba ọbụla akara wele mmadụ ọ dịga ka ngwaba ndị be anyị na ọgwụ agbara agba bụrụ omenala anyị iche ime omenala wepụ ọgwụ onwe ndị nna agụ ya iche mana onwe ndị ọ kachacha ewe iwe onwe ndị nna agụ ya iche ma ndị ji ekpọlụ biznes ọ na-ewefe iwe mgbe nna mụba na-eme omenala ebe edebere oke ite mgbe nna mụba na-eme omenala nwaanyị asaba na-ewukwe ịnụlụ maka nwaanyị asaba ị ma na reel na ọ bụrụ sọ nke ati na fim nwaanyị asaba a na-eje anwụalị ya ọ na-ewu ma nna m ejere ọnwụ ya kezi ka o yesi bụrụ m ji anwụ ya mgbe nna mụba na-eme omenala enwelu ndị a na-akpọ onwere ọgwụ a na-akpọ oruru emechara tata ọ bụzi ya na ọnya bụ secret society ndị ji mmadụ atụ ụtụ mgbe nna mụba na-eme omenala jee jigodo jụọ ya grandfather si kedu ndị gbọrọ ọgwụ ego na be unu na ọgwụ ego bụ oruru bụ ọgwụ ego jee jụọ nna gị maka ndị gbọrọ ọgwụ ego na be unu ka o gosi gị family ka ị na-anya gị ịfụ na many of them bụ useless ịbata ebe na-afụ ma mbe na-afụ ma so many of that family enwerozi nothing to write home about so many of them ekiliago bụ onye ụjọ ka adị atụ bụ odogwu aka maka bụ odogwu ada abịa abalị ikiriko na-ekochi ya maka na ịgba ọgwụ bụ na ị na-emezi odogwu imebego odogwu wee gwaba ọgwụ ma oke ite ma udu akọ mmiri ma oruru ma aba ma gadimavia ma ọkaime anya ụla ma ịba bụ ọgwụ ego ka ọ bụ ụnọ futubọọlụ ịgbalụ na-arụ aja ga-abụ mgbe aka mgbe eru ọbansụ ọba konyu ma nwa dibịa gwara gị na o nyere gị 2 weeks ma nwa dibịa gwa gị na o nyere gị 4 days ma nwa dibịa gwa gị na o nyere gị 7 days ma nwa dibịa gwa gị na o nyere gị fanina many of them abụkwa ndị ori ka babụ many of them abụrụ amakwa anya ọgwụ a maka na o nwere ezigbote ọgwụ bụ oke ite ọgwụ ego na-adọ na be mmadụ asị onye ọbụla debela ọgwụ sị gị na ọ debela oke ite na biya bụ wayo ka ọ na-egwu gị oke ite ada adịbe mmadụ ndị afọ gwọrọ ọgwụ ego bụ na ọfịa ka a na-edebe ya na ajọ ọfịa ọ da adịbe mmadụ oke ite na ọdịbe gị mmadụ ama nnọdụ ya makwa ebe oke ite makwa fọs imelu ivokulu fọs anọdịbe gị mmadụ agba ọsọ nwe ga na-alarụ ụla na dị ụlọ nwere ga na-alarụ ụla na dị ụlọ so onye ọbụla gwa gị na o debe ịbataru afọ 1000 pot asị gị na ndị mmadụ ndị nya lụrụ ọrụ ndị nya lụrụ nka nya kele onye nka nya kele asị wayo ka ọ na-egwu spirit anọrọ di ya spirit nọ dị oge ebidia na biya spirit nọ dị ọma mbidia ọgwụ bụ na ya fịa ka ihe ejeje gbata na jedebalị gị ya na ụfọdụ bụ na burial ground ka a na-eje edobalị anya ị na-eji mbọsọ ọbụla ịchọ ilekwa ị ga aba aje elekwa anya ife ihe egbuli ije ebe aje egbuoli anya ọkpata ike ka ọ nwee ebe ọbe ka ọ dapụta na n'obodo bịa gbuwe ndị mmadụ oruru a na-agba gị ebe anụnwa bụ na nwatakịrị ada ebe akwa
n'ebe oruru dị na nwata baa akwa o welu nwata a onye ka ya adọba n'ụlọ oru a ka ya adọba n'ụlọ so nwa dibịa ọbụla na-agba gị na o debele ọgwụ debesị ya nke a na-agbọ nke a na-agbọ nke bụ wayo ka ọ na-egwu so many of them bụ wayo na asị na ndị mekanik emego amazi ndị bụ ndị ala so in that very aspect of nyanwụ irregulate ndị nwa na-agba ọgwụ maọbụ nke nwa asị m na ndị be anyị ada agwa ọgwụ mgbe gboo gekwa ntị maka ụfọdụ mfe ebe a na ọ na-agbakasịfa arụ nwaanyị o ji kwuo ebe a mmiri a na-akọ elika na ụfọdụ sị na mmụ mere gọvanọ ji wee kwuo anya bụ ibe o kwuru yes ọ bụ na mmụ mere gọvanọ daalụri nne ma ọ bụ na mmụ mere iji wee kwuo anya ibe mbụbụ nze na ọzọ mvụ alụ nkwuo na alụ bụ alụ ọ bụ na alụ ọ bụ mbụsị gị na ọnya abụọ alụ ka ọ ya bụ nkwuchi igbuo m tata nwa ezigbo ọnwụ mbịa ụwa ọzọ nkwado ọfụma wee bịa ọ bụ na nkwuchi anya maka na ekwuchego m okwu agba m egbe so ọ bụ na ọnya ga ọ ya bụ nkwuchi nwụrụ tata mmalụ na ọnya ga m kwuru na m gwalụ ndị be anyị na alụ bụ alụ si wega n'ọnụ kwue na ebe a bụ alụ masị akpụ na ya akpụ ọgwụ ego na-eli mmadụ o nwere ọgwụ ego ọbụla ịgbalụ n'ụwa na-eliru mmadụ ọ bụrụ ọsọ mmadụ abụ oge eli in the future ife ọ ga-eme ọgwụ ego bụ iwelaiza zakọta akalaka ụmụaka gị niile ilive ego asọ gị onye ga-anụ nwa gị nwaanyị nọ na problem onwe ego ọbụla ọ ga-eweta vanishing akpaghị ya mgbe gboo ego akpalị mgbe gboo ka ị na-akpata kịta ego abụ ịkpata kịta bụ juzu akwụrụ ijoso ọ na-anakwa ịghọtago so everything ị na-abụ ịnụta ụdị nwaanyị ịnụta nwaanyị from that such family ọ bụ na ị na-atụbụ afịa gị na-ada mmiri nwaze nke ị ga-afụ ibido from square one onye mere for so many people ji wee nụta nwaanyị nụtasịa nwaanyị ibu icheke ndị mere ajọ dibịa mgbe gboo ada anụ nwa bụ anụ na ịnụrụ anụ nwa bụ ede ụbịam ụmụaka ya da-aga n'iru ama m na-ekwuchi anya ụfọdụ ndị be anyị asị na nwere ibe bụ ọgwụ ego ibu mmụọ ma isi na nwere ibe bụ ọgwụ ego ibu ewu ma isi na nwere ibe bụ ọgwụ ego all my medical doctor friends don japa I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. So many of that ọgwụ so many people na-aga under your nose bụ ebelisi mmadụ were gba ọnya ebelu pasị mmadụ were gba ọnya na nwa na-efu n'ụlọ ọgwụ tata bụ ọgwụ ego minimum bụ ọgwụ ego na placenta nwa afụrụ bụ ọgwụ ego na mmadụ gbachara mbọ aka egbolie bụ ọgwụ ego many people megide biznes da tata bụ na eji gị gbọlụ ụfọdụ ekpolu ntutu isi gị ewewelie wee gbọ nya bụ ụfọdụ paadị ụmụ nwaanyị efue o nwere mgbe pantị wulu maka onye ga-asị gị na ọgwụ ego icheta mgbe nsị wulu onye nyụọ nsị akọlụ nsị ya kedu ibe eji eme nsị ọla pasị mmadụ ka ọ bụ ihe a niile bụsị ebe a na-egwu oke ite ga-eji akwado nke wupụ ọzọ ewute ịmanụ nke na-ewu kịta nke a na-ebala ụmụ nwaanyị kịta nụnwa amara onye mara ihe nke na-ewute so many of them so akwadoro m gọvanọ ma ọ bụ na nke ahụ ka ọ chọrọ ireguleti anya mana nke nna kwadoro gọvanọ bụ na gọvanọ of Anambra steeti malụ na ọnya bụ gọvanọ ndị isi dị mma na Anambra bụrụ gọvanọ ndị ala na Anambra bụrụ gọvanọ ndị dibịa na Anambra bụrụ gọvanọ ndị pastọ na Anambra gọvanọ onye na-egbu mmadụ na Anambra gọvanọ onye kidnapa na Anambra gọvanọ ndị ezigbo mmadụ na Anambra upcoming politician gọvanọ baka ọ bụ student gọvanọ baka ọ bụ batazili wee kpọọ oke gọvanọ wee dị bold enough wee bata lue without looking face even the governor the past governors no governor have done that or the first governor in the history of Anambra ịbatala wee declare Anambra state as a Christian state. That is one thing ngwalo governor anyị si ya n'okwute ya and anyị demand apology from governor ọ bụzi alụ na ọ gwala anyị na gọvanọ ndị ụka ka ọ bụ anyị bụ ndị gọvanọ omenala chọwa gọvanọ nke anyị ka anyị malụ na nyabụ oke iyi ekewazi na oke iyi ekewazi oke mmili si ya mgbe anyị kwọwa nke ka nyanwụ amazi anọ ndị nke ka ọ dịle ọ bụ na gọvanọ ndị ụka ka ọ bụ nyagwa anyị na Anambra steeti abụrụ ọsọsọ ndị Christian dominate ya nna Soludo melụ omenala ọ bụ na nke nwa jebo ka ijebe n'isi onwe gị ije site n'ala anyị ihe je sitere ụmụ ụka and Soludo cannot be more Anambra than me no governor ka ọ bụ you a governor does not mean na ịbụzi Anambra more than me nne m bụ Anambra nna m bụ Anambra nna m bụ Anambra so nwere ịma mbụ Anambra more than me ife ọsụzi m ka m believe wee n'ụka ị na-eje sị m na m bụ Christian I can never be a Christian from ife nji anya m wee fụ n'ụlọ ụka ife mere m mee Soludo o ji eji ọnụ kwuye okwu I can never be a Christian anyị need ka Soludo address ya datin gba anyị na anyị niile bụ ofu ife ọ bụ home for all everybody is allowed everybody is accommodated nye je na-ekpaba oke kwue nọ ndị ụka ka ọ na-achị nọ Christian state ka ọ bụ ọ nke abụ nke nna akwadoro m ya ọzọ gwa bụ ọ si anyị na anya machụzi aja na mmiri nke abụ m nke a ga-akpa akpa a sọpọtụrụ m ya ị na-ewe nke gbasara aja mmiri ibe nji wee sọpọtụ onye ị na-ewe bụ na ndị social media native doctor na eze nwaanyị abụzi otu anyị si eme ka basizi eme abụzi otu omenala si dị ka basi eme mmadụ ga-abatali okpuru efi bataluo na mmiri foko gbupụ ya gwunye ọbala ya bulu ozu efi tinye na mmiri ozu efi anọdebe diketi ya ọ bụrụ omenala nna anyị ba that is not how we practice it na mmiri be anyị na-abụ ịbata mgbe abụ onye ọbụla ya gwa onwe ya eziokwu toro na village wee mgbe ọ abịa na Disemba ịbata na mmiri agwa gị na efi eji chụ aja dị ife na ewu eji chụ aja dị ife na ọkụ eji chụ aja dị ife ọ na-akpagharị
ewu eji chụ aja ada amụ ya iche deti ya ebe na-eji achụ aja ịchọ ka ibulu nke mmadụ butere so ndị a na-egbu ewu ma ndị na-agbagbu ya gbagba abata agbado ewu aṅụ mmiri nwugide mmiri nwụrụ arapịa ewu eko afọ na mmiri nọrọ ebe a na-esi isi. That one is very wrong. Even the water goddess does not like it. So governor, top hand for you for that very part. Man, ọ bụrụ this is ashes na aja mmiri. Ụfọdụ bụ aja mmiri ka achọrọ wee mụtafa. Ụfọdụ bụ aja mmiri ka achọrọ nụọ di. Ụfọdụ bụ aja mmiri ka achọrọ business wee gawa n'iru. Si regulate ya. Ọ bụrụ plastic si kwesị tears na plastic na mmiri. It's allowed. Na ọ bụrụ plastic ka eji bụ achụ aja mmiri before. Si wepụ ya. Ife abụ ife kwesịrị ịkpa akpa. Ọzọ wee bụrụ na ọ sị na ama nchụzi aja n'ụzọ. Governor, ikwutere ya. Aja ezi bụ aja ọgbọ n'uke. Onye uke na-eso onye na-alọ nlọ bụ ebe akpati ozu batara bebe bụ aja ezi ka ọ ya achụ bupụ akpati ozu ya n'ụzọ n'ezi gbara ịtọ. Onye lọrụ nlọ na ọkụ gbara ụnụ ya bụ aja ezi ka ọ ya achụ ka ọ dị eme na onye lọrụ nlọ ebe ọ na-afụ onwe ebe ndị nwụrụ anwụ nọ bụ aja ezi ka ọ ya achụ ka ọ chụpụ ya ka ọ nwụda abatana. Onye lọrụ nlọ ebe chedi gbara ọkụ bụ aja ezi ka ọ ya achụ. Onye lọrụ nlọ ebe ọ na-enwe asidentị na nlọ onye lọrụ nlọ ebe ọ gbali egbe bụ aja ezi ka ọ ya achụ. Onye biznes ya na-adada bụ aja ezi ka ọ ya achụ. Onye ọnwụ ike na nwụ na bebe bụ aja ezi ka ya achụpụrụ ya. So gọvanọ ekwesịghị iregule kama okwue na ezi dị otu a sa achọzina si ji ebe dị otu a ji achọba ya mana anyị niile abụlụgo ofu ife anụnwa bụ ife ndị nsọpọtụ na ndị nna sọpọtụrụ n'ife okwulu. So the worst thing dị ebe a bụ na ọ gwara anyị na anyị niile bụ Christian state abata na Ọmambala ndị na-eme omenala ndị na-eje ụka na Ọmambala bụ ebe nsi ma Aguleri ma Mmuleri ma Ọmambala na Oyi ma Nteje ma Ọkụzụ ma Ịgbarịamụ ma Nando ma Achala isi anyị niile ndị na-eme omenala ebe a ka ndị na-eje ụka population isi anyị niile na anyị bụ Christian. Mba gọvanọ fichapụ ọnụ ikwutarị ya ọ bụ na va na-eje ụka na befa obodo ya ka ọma na obodo ị na-amara afịaba n'azụ obodo ọ na-amara afịaba n'azụ I can never be a Christian. So okwu bụ okwulu wee kwuzie na Anambra niile bụ Christian state ọ dịrọ mmanya kwunyeli anya den abata na nke license nya bụ gọvanọ Igbo decide la ọnya bụ the security ifenwa ife ọ bụ na okwulu ga-eme nke license I want many problem with that. Si mee ibe license ama si menekwa anya n'anya ọ bụ na agbawa license ndị ụka gbabakwa nkeba ọ bụ na agbawa license si ma wale ndị na-ese enyekwena ndị ụka gaba anya anyị na onye bi na nyo mali nyo abịa onye na-azụ ka ọ ma anya onye dibịa maala ajọ dibịa na ezigbo dibịa na nke bụ onye ụka marọ si enye na ndị ụka gaba anya anyị igaji ọsị na PG ọ bụ na PG na-eje ụka inye na PG inye n'igwe na igwe niile bụ ụka gaba na-eje inye n'igwe si rụọ ndị omenala each village wee representative ndị bụ ndị dibịa ezigbo dibịa ka ọ malị ndị ọ ga-enye laịsensị ọ ndị ahụ bụ ibe ga-ejidele gị ndị bụ ndị ajọ na ndị na-abụrọ ndị ajọ. So ife gbasara ife laịsensị adịrọ bụ many problem with that and Adam chọ na nwere onye omenala wee problem with that. Ụfọdụ n'ime anyị nụ maka mmiri ha na-anụ maka eze nwaanyị Sọbalị anyị na-anụ ka ị na-etuchali ya kedu onye bụ Sọbalị a and kedu ife ọ bụ ganiru. All my medical doctor friends don japa. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Eze nwaanyị Sọbalị bụ mmiri ngene ka ọ bụ. Sọbalị bụ a very mighty goddess dị n'Ịgbarịam. Sọbalị abụrụ my personal thing. Sọbalị bụ ife dị elu Ịgbarịam ma ndị amụrụ taa ma ndị nwụrụ anwụ. So Sọbalị bụ mmiri na-agwọ ọya mmiri na-enye ndụ mmiri na-enye nwa mmiri na-abụ amụọ nwata na Ịgbarịam asịsị ji ekute Sọbalị ahụ ka eche nya bụ nwata ka ọ ṅụọ. Ọ bụrụ dị ya motive a ji eche nwata afọ mmiri ahụ bụ na ọnwụ ha anya na nwata afọ ga-adịdozi ma mma nwụzi ọnwụ ike. So mmiri ahụ bụ ife ebe nsi wee pụta ụwa nya bụ ihe ụwa m ebe a ka ụgbọ m dị ụgbọ ndị ọgbanje ebe a ka nsi wee lepụta wee banye n'ezinụlọ ebe nsi wee pụta ụwa dịka mmadụ. Mmiri ahụ bụ be m ebe ahụ ka nwunye mmiri m nọ ebe ahụ ka ụgbọ ọgbanje m dị ebe ahụ ka ihe ụwa m dị ebe ahụ bụ be m in the spiritual realm. So mmiri ahụ bụ mmiri kpọrọ mụ si mụ na mụ na-eme isi ike mụ bịa ka m bido dibịa nnọdụ na nlọ oto dịka ụlọ enu efu ya ọbụlụ nwaanyị mago nwaanyị ga-etogide gba efu ụkwụ ya dịka ofu ụlọ ụkwụ ya nke ọzọ dịka ofu ụlọ ọkpọọ m Chukwu Emeka nzi ya ọsị m nata n'ụlọ ka m bịa jee eli ozi mgbafa amabara m na ọnya bụ Sọbalị na-asị Holy Ghost fire maka na azụrụ m n'ụlọ ụka nnọdụ otu a nnukwu nwaanyị nwa bata ọkpọ m Chukwu Emeka nzi ya ọsị m na ba n'ụlọ ka njejebeli ozi Holy Ghost fire onye ka ị bụ blood of Jesus na-agba ọgba m nkịtị mgbaba ọsọ mma agbagide ọsọ ụkwụ na-abụ ka ọ ga-azụ mma na-enene ya ọzọ ụkwụ nke izi zọ nke bụ atụta m n'akwa ododo m na-azụ akwa ụtọ ọtọta m ọdebe m n'ụkwụ ya ọsị m ka ebe m na-eje sị m na mgbaghalịsị ya na m ya ejeli ozi ebe a ka ndị wee ma na Holy Ghost fire adịghị egbufa nwa ejekwuru fada wee kọwalị fada si na fada na egodi ife nna fada wee kpọọ m nzi ya
ọsị mụ na va n'ụlọ ka nje bido dibịa fada ọsị fada na eboro ọkọ na ezigbo fada dibịa nna agbala ọsọ ga-ese m jee bido nọkọta ndị obele nwa ma na obele nwa ma nje mewe dibịa na vileji jee soro ndị okenye taba ọjị na chiwi ike na akpụkpọ na-atụ nzu nsị fada ịmara ebe ị na-akọ mụ nwa bụ onye amụrụ n'ụka now before this time now my mother ebido gị ya ibe my mother ji wee bido ya nna mma m na-eme dibịa ikwu nne mpa m mami ya na-eme dibịa then ikwu nne mpa m avụ ma akọla ajịlịja na Aguleri ụmụ nkịtị Aguleri bụ dibịa eze alụsị ka ọ bụ aka ji ọfọ so dibịa dị m na agali dị m na agabe dibịa bụ malụ nna m ọjụ na ọma mme nwanne ya nwoke na-eme ọjụ na ọma mmie ofu dibịa bụ malụ my mother ofu dibịa bụ sota m ma mother wee jụ na ọma mmie o wee n'anya ụmụnne m na-ese ka enili naanị ọ bụ na ife ụka nsi aga ije efu na ụkwụ m arala ịra maka na so many people na-amarụ how far aya amarụ how well onye ọbụla a na-akọlasị ya na mmiri ji mebe dibịa ọ ya ghọtara the story behind the dibịa ọ bụrụ maka mgba mbọ ka m fụ na m emerie na mụ gbalị mbọ ọ bụ na Jizọs na-anapụta ndị mmadụ na ọkwara anapụta m ọ bụ na okwukwe na-azọpụta ndị mmadụ okwu aka azọpụta na m welu nnukwu okwukwe ọ bụrụ na ya na-ebe bepụ ajọ mmụọ n'ụka aga m egbusisi ajọ mmụọ nke egbu aka elu 1000 maka m ụdị ike ekpere ọ bụ na by Bible quotation Bible verse aga m eji egbusisi ya onwezi ajọ mmụọ ya nọ na Anambra mgbusisi ebe ncha maka na mụ kpelu buo ọnụ ana m ayọ ọsa ibe nje ayọ ọsa bụ na mụ mee 3 days dry fasting dị na ayọ onwe m ịṅụ mmiri 3 days dry fasting bili n'ụlọ ụka dị na ayọ onwe m ịṅụ mmiri eruo m nri for 2 days nke 3 days ka m ji wee test mmiri biko kọwala anyị kedu onye bụ Nmiri Eweilo kedu ebe amụghị kedu ebe itoolu kedu ogbe ito kedu ị ga secondary school ị gakwu higher institution gaa n'iru ekene m Igbo ndị ọma dị njem ọnụ onye na-anụ onu ya bụ onye na-akpọ Nmiri Eweilo Ọkalawụ ọzọ Nmiri Eweilo Ọkalawụ Nmiri Eweilo bụ onye Igbarịam bụ na Anambra East Nmiri Eweilo bụ afọ ọzọ m na bụrụ just a nickname otu a nnọfọ ife a na Igbarịam olesi m echisili mụ ma mmemesịrị wee nwụrụ dịka otu omenala si wee dị bụ na Nmiri Eweilo ọzọ apụta ọ bụgo na Nmiri Eweilo ọzọ ga-apụta ịma na ife ọ ga-abụ bụ Nmiri Eweilo the second maka ma abụgolu Nmiri Eweilo chili echi the first onye ọbụla jire Nmiri Eweilo wee chi ọzọ na Igbarịam nje nnali ọzọ na ọmụmụ obodo Nmiri Eweilo ka dị na Igbarịam as of now ọ bụrụ afọ omenala ka ọ bụ mana ọ bụrụ nickname so nke a bụ echili echi ọzọ Nmiri Eweilo Ọkalawụ na mụ bụ nze na ọzọ ezigbo afa m bụ Chukwuemeka Nwakalụ Ofieli onye ezi afọ Igbarịam agụrụ m primary school ebidoro m ya na Igbarịam maka na ezinụlọ nsi wee pụta ife omenala na-achụghalị anyị rinne apụta nna m na-eje nnukwu ụka fọlọ obele ife ka ochie fada mana nwanne ya nwoke ekweghị echie fada megidezie o wee nụọ nwaanyị mama m bụ nwaanyị nke ịbụọ otu a ka isi wee megide nna m wee nwụnarị anyị epere m ezigbo mpe mgbọnwa n'ezie anya mama bụ ọlụ ugbo ka ọ na-ejelu ndị mmadụ ọlụ job ọlụta iwe lie from that time so emegide m wee jebe eje maid n'Ọnịcha bido primary school na Wọlịwọ primary school ebe afọ ka m gụrụ primary school mesịa gụọ na Pioneers primary school nke dị side CKC ebe m gụrụ secondary school bụ na Awawa mana a drop m out na JSS 3 abụ m a drop out. Thank you for watching GBAM. Would you like to be heard? Do you have a story you'd like to tell to the whole world, or a God-given talent you'd like the whole world to see? Or would you like us to take your brand and business to the next level? Come now to the most popular Igbo interview in the whole world. GBAM. Contact the numbers on your screen today to place an advert or be our guest. Kindly follow us on all social media platforms, Facebook and YouTube at Young Content Factory and GBAM Interview, Twitter and Instagram at Young Content Factory. Thank you.